n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, anyị na-ekene Chineke na ụka nke 31 n'oge na-adị n'emume nke ụka, maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ, ududu niile nke odula anyị n'izuụka gara aga yana n'abalị niile wedubata anyị n'izuụka ọfụ na n'ụbọchị ọfụ. Anyị na-ekenekwazi ya maka ngọzi ya niile n'ọnwa gara aga na ọnwa ọfụ nke Nọvemba odubatara anyị wee na-asị ka anya bụ Chineke nala otito n'isi anyị niile, ma gọzie anyị ọkacha na ọnwa ọfụ n'ụwa ọnwa nke Nọvemba, ka o mee ka ebumnobi niile na atụmatụ niile nke anyị na-ezube n'ọnwa anụnwa ka ọ gọzie anyị, ka ọ nabata atụmatụ anyị ndị ahụ niile site na Kristi Onyenwe anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka runatazi ya n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasịrị ukwuu, nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọbụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rịọbara m sebụrụ ụwa Chukwu anyị ayịyọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị enu. Again.
nwatụrụ Chukwu nwanne nna onye na-ekpochapụ nyere m nsọ n'ebube Chukwu nna. Amen, amen, amen. Ka anyị yọọ Chineke pụrụ ime ihe niile, onye dị ebere, site n'enyemaka gị ka ndị kwere na gị ji efe gị n'ụzọ kwesịrị ekwesị n'otito. Biko mee ka anyị gbara imejọ gị n'ụzọ ọbụla oge anyị na-agba ọsọ nkwa ahụ ikwere anyị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Deuteronomy. Moses gwara ndị mmadụ ahụ sị, ọ bụrụ na unu na-atụrụ Onyenwe anyị Chineke unu egwu, bịakwa na-edebe iwu ya na atụmatụ niile ndị nke m na-etiri unu, ụbọchị niile nke ndụ unu ga-enwe ogologo ndụ. N'ihi nke a, Israel, tụọ ntị n'ala, kpachapụ anya mezuo ha. Ị ga-ebuwanye ibu, bịakwa nwee agamnihu, dịka Onyenwe anyị Chineke nna nna unu ha siri kwe na nkwa, na ọ ga-enye unu ala mmiri ara na mmanụ aṅụ na-erugharị n'elu ya. Unu bụ Israel, geenụ ntị. Osebụlụ ụwa Chineke anyị bụ naanị otu Onyenwe anyị. N'ihi ya, unu ga-eji obi unu niile na mmụọ unu niile na ike unu niile hụ ya n'anya. Kanyenụ okwu ndị a m gwara unu taa n'obi unu. Okwu nke osebụlụ ụwa. Onyenwe anyị, ị bụ ike m, ahụrụ m gị n'anya. Onyenwe anyị na ike m, ahụrụ m gị n'anya. Onyenwe anyị, ike m, ụlọ nchedo m na onye mgbapụta m, Chineke m, mkpume m na-agbaga ọsọ ndụ, mpi nzọpụta m, ụlọ m nọ akpa ike. Mkpu m tiri bụ, otito dịrị Onyenwe anyị, onye na-enweghị ihe ọbụla ndị iro nwere ike ime m. Ogologo ndụ dịrị Onyenwe anyị, ọ bụ ya bụ mkpume m. Otito na ebube dịrị Chineke onye nzọpụta m. Ọ bụ gị na-enye eze dị ukwuu mmeri, bịakwa na-egosi onye itere mmanụ obiọma gị.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. N'usoro ọgbụgba ndụ ochie, enwere ọtụtụ ndị ụkọchukwu maka na ọnwụ gburu nke ọbụla n'ime ha. Ma ebe ọ bụ na ụkọchukwu nke a dị ndụ ebi ebi, o nweghị ike ịtụfu ike ịgba ọkọ nke ya. Ihe ọ pụtara bụ na ike nzọpụta o nwere bụ nke kwụrụ chịm n'ụzọ ọbụla. Ebe ọ bụ na ọ dị ndụ ebi ebi, bụrụ ọnụ na-ekwuchiri ndị niile, si n'aka ya na-abịakwute Chineke. Ọ dị mkpa na nnukwu ụkọchukwu kwesịrị anyị ga-abụ onye dị nsọ, na-ebughị nje ọbụla, onye na-emerụ emerụ. Ọ ga-abụ onye karịrị mmerụ nke ndị njọ na onye kugoro n'eluigwe. Onye ọbụla na-adịghị mkpa ịchụ àjà kwa ụbọchị, onye ọ na-adị mkpa ịchụ àjà kwa ụbọchị dịka ndị nnukwu ụkọchukwu ndị ọzọ si achụ, maka njọ ha na maka njọ ndị mmadụ. N'ihi na Kristi achụọla otu àjà nke abụ achụcha ọgwụ, site n'iwere onwe ya chọọ ya bụ àjà. Ndị iwu Moses na-ahọpụta ka ha bụrụ ndị nnukwu ụkọchukwu bụ mmadụ eji na-agbụ nke adịghị ike mmadụ. Ma nkwa ahụ a ṅụrụ n'iyi wee kwe, nke bịara ebe nyechara iwu, họpụta nwa onye mere ka o zuo oke ruo mgbe ebighị ebi. Okwu nkọsabụwa. Odibo gị na-ege ntị, ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. O si na oziọma nke Mark dere. Otu n'ime ndị ode akwụkwọ bịara jụọ Jesu sị, olee nke bụ iwu mbụ n'ime iwu niile? Jesu zara ya, lee nke bụ iwu mbụ: Israel, gee ntị, ọ bụ di nwere Chineke anyị bụ otu onye nwe anyị ahụ.
ị ga-eji obi gị niile na mmụọ gị niile na uche gị niile na ike gị niile hụ dị nwere Chineke anyị n'anya. Iwu nke abụọ bụ ị ga-ahụ mmadụ ibe gị n'anya otu isi hụ onwe gị n'anya. O nweghị iwu ọzọ karịrị ndị a. Ode akwụkwọ ahụ si ya, nna m ukwu, ikwuru eziokwu na ọ bụ so otu, ọ dịghị abụọ, mmadụ iji obi ya niile na nghọta ya niile na ike ya niile hụ Chineke n'anya, bịakwa hụ mmadụ ibe ya n'anya otu o si hụ onwe ya n'anya, karịrị aja nsure ọkụ niile na onyinye ọchụchụ aja niile. Mgbe Jesu hụrụ ndị mmadụ ụdị amamihe o jiri kwuo okwu, ọ sịrị ya, site n'ebe ị nọ ruo n'alaeze eluigwe eteghị aka. Site mgbe ahụ gawa, o nweghị onye ọzọ ụjọ kwere jụrụ Jesu ajụjụ. Ozi ọma nke Onyenwe anyị. Ka anyị sikwa n'ozi ọma anyị nata mgbaghara njọ. Otodrinu Jesu onye jisi ike, onye gbakọta ya lụ, wee gbakọta ya lụ ụmụnne nọ n'aka nne enyelu ndị nọ n'aka ekpe aka, ọkwa so ndị nọ n'oche aka nne nụnwa ebe ọ na-achọba ndị na-anọ n'oche aka ekpe nụnwa ka unu mee gịnị? O nyelu ha aka. Nọ ihe ọ bụ. Yes. N'izuụka gara aga anyị melụ mmemme nke All Saints, nke anyị ji kene Chineke maka ndị niile dị asọ o nyelu ụka, ndị saints niile nke anyị ma, wish na ọtụtụ n'ime anyị nwere ikwu na ibe ndị bili ezigbo ndụ, mana ụka amacharo ha ịma ha dịka etu esi nwe St. Francis, etu esi nwe St. Emmanuel, St. Gregory, mana ụka enweghị St. mgbe o jiri kwe. Ụka amarọ St. Akajugo, ụka amacharo ndị ahụ, mana ha bụ ezigbo mmadụ, and they lived a holy life. They loved God with all their hearts. I always tell people, mgbe ụfọdụ dị ka St. Anthony tere aka kpọọ St. mgbe o jiri kwe. Ọbọkwa mgbe o jiri kwe nke na-eme obodo ka m na-ekwu, nọ nke na-eje ụka, bụrụ ezigbo mmadụ, bie ọfụma, iso kpọọ ya maka o so nọdụ n'eluigwe ahụ, ọnọdụ onye aka fast track ya ayịyọ gị ka ọ na-wọk. So mgbe anyị ji echeta ndị na-ebili ezigbo ndụ, bụ ezigbo mmadụ,
bie dịka ụka si kụzie wee nwee ike binye Chukwu n'eluigwe. Oluo na 2nd of November anyị kpee ekpele maka all souls, mkpụrụ obi niile nwụrụ anwụ. Ọtụtụ ụmụnne anyị ndị nwụrụnụ mana dịka o si dị ha abanyebero na alaeze n'igwe, maka na ụka si na-enwele n'igwe nwee pọgatrị nwekwa gịnị ọkụ mmụọ. Ewee sị na ndị ahụ bụ all souls abụrụ gịnị, achọ nke unu gwa m nke ahụ, na ndị bụ all souls abụrụ ndị nọ na gịnị, na ọ bụrụ ndị nọ n'ọkụ mmụọ, maka na a na-ekwuzi okwu ndị nke ahụ. Ndị nke ahụ ejebe gole, maka akwụkwọ nsọ si na ha ga-anọ n'ọkụ, ha ga-agbagidezi ha gịnị ebe. So ndị nke ahụ ara-akpazi nkata ha, na ndị a na-akpakwanụ nkata ha bụ ndị nọ na pọgatrị. Ọ fọzụrụ obere ihe ka eme gịnị, ka ego bata ha n'eluigwe. Ọ ndị nke a ka anyị kpere ekpere maka enji ịlụtụ aka ha bụ ka anyị niile gbakwụrụ mbọ ịdabagodi daba ka ịdata n'ebe adakwara n'ọkụ mmụọ, ịbakwa ọkụ mmụọ gaghị aga na ihe ọsọ si na-ekpe ekpere. Maka ofu ihe na-agwaba ndị mmadụ bụ onye bịa na-ebi ndụ n'ụwa, na-ebi ndụ na-ebijucha ndụ ọjọọ, onye ahụ nwee dobie n'ụlọ ụka ebe a unu eme ndị fada na-asị asị. Maka ndị fada ga-anọ n'ụlọ ụka na-asị asị, ịnọdụzi ebe ị na-eto onye ahụ maka ihe emenụ ka obi dee ndị bie mma. Imekwana ka ndị ụka dịkata efu fada kwụrụ na-asịsa asị isi katazi asị etu o si bụrụ ezigbo mmadụ, mana odoga na onye ahụ ajọ mmadụ, mana ime afụzi etu isi kwu na ajọ mmadụ, ị na-edozi okwu ka obi dị onye ọbụla mma. So ọnya ka anyị na-ekwu, so onye lụ ya na-agba mbọ so that ịdagide ịdanye tụọbụgodi na pọgatrị, ka ndị nọ n'ụwa akpekatazi ekpere ka Chineke welu ihe eji apụta mmadụ megide abaghị n'eluigwe. Ọnya bụkwa na ihe anyị na-ayọ, so ọnya bụ etu ụka si dozie ya bụ na ya bụ ekpere dị nnukwu mkpa. Ọnya ka m ji wee kọwaa ihe na-aba, maka achọrọ m ikwu la Sọnde, mana ngwongwo na-eme na uche m pụọ na nke ahụ. Den ọzọ bụ nwanne bụ na tata bụ the last day a na-atụ vote for early voters. Ọbamasị anyị don't bụ vote. And okwu ahụ eme ike because mgbe anyị anọ n'oche bụrụ armchair philosopher, onye lụọ ọkọrọ na n'elu ọkọrọ na n'ala, ịtụkwuru n'oche kọcha ịkọrọ gbago ịkọrọ gbada, ya anyị kwuru n'oche ahụ bụ n'oche a ka ọ kwụsị. Sọsọ ebe o make sense bụ bọsị iji eme gịnị, ịtụọ vote. Ịtụrụ vote sọsọ mgbe a ka akụkọ ahụ ị na-akọ na-emeki sense. Mana ọ bụ na ịtụrụ vote ha niile kọrọ ịkọchacha etu ikuku ga-esi wee burie ma o burie mvum, maka o nwere isi vote tata. Ana nke early vote ga-akwụsị na 5 PM. So mgbasara ụka kịta kama ị ga-anọ na parking lot kọba akụkọ, jee tụọ vote. Mpụrụ akịta gbasara ụka ozugbo apụọ na m, maka mara nka Tuesday ga-adị. So ọ bụ na ị mara ka Tuesday gị ga-adị, ịma ka Sunday dị, iji tụọ vote. Emekwana na ike adịrọ gị, maka mbọsị ndị a ga-apịa ịtarị enwedo onye ama apịafe ọsọgo na citizen gị na ote gị bụ citizen n'obodo a, mbọsị ose etiri enwedo onye arụ ga-afọ. Anyị nwere ike na-asị na New York bụ ka nhapụ ikwu na mmesị na enwe onye nso n'ọtụele, mana ị nwere ike isi na New York bụ nke nwanụ onye ọbụla anọdanị New York bụ nke nwanụ onye bụ New York bụkwa gị nwa, maka ị ga-anọ n'anya gị na-abụ maka unene ma poolu pụta n'ụtụtụ a enwegasị some steeti chenji megoro egwu na-echenji enwere ike nwee presumption na nke a bụ befe ịghọta ihe na-eme na egwu ebugharịa. So ka anyị gbaa mbọ tụọ vote. So ihe a bụ okwu ịtọ ka nka kwugo kịta. O meworo mịa, o meworo mịa, ihe mmadụ apụghị mere m, ihe mmadụ apụghị mere m. Ọnwụ ọ nwụrụ n'obe, ọnwụ ọ nwụrụ n'obe, ihe mmadụ apụghị mere m, ihe nna m apụghị mere m,
ihe nne m apụghị mere m, ihe nwanne apụghị mere m, o meworo gị, o meworo gị, ihe nne m apụghị mere m, ihe nna m apụghị mere m, ihe ikwu m apụghị mere m, ihe ibe m apụghị mere m, ihe enyi m apụghị mere m, o meworo gị, o meworo m ya, ihe mmadụ apụghị mere m, o mewo, ihe mmadụ apụghị mere m, o meworo m ya. Amen. Tata ụka chọrọ ịkụziri anyị maka ịfụnanya, love. Ịma na ihe a bụ okwu akpụ n'ọnụ. Okeke na-ekwu maka ịfụnanya, Okafọ na-ekwu maka gịnị? Ịfụnanya. Ị ga-afụ mmadụ, even in fact I think na ịbanye na Google, the word most used in this world bụ gịnị? L-O-V-E. Nye bụ okwu ịbanye na Google, onwe sị gị na enwe word they use golo more than even in na-ede test. Ụfọdụ na-edezi I don't know, they get hi dear or hi love. Even though you ga-akpọcha mmadụ, onye mma kpọchacha gị azụ ọsị gị okay love. Ifu na okwu na-apụzi ka ikuku, ọ na-apụzi gị ka trailer bụ ahịhịa na-aga, garbage ọ na-efesasị. But the question is, this word that is commonly used, is it a word that is meant for the mouth, or is it a word that is meant for the heart? Because you can say it 1 million times, manokwa he nwere ebe ọba. Onye ka James ji asọ ji wee sị na okwukwe enwere ezi ọlụ mere gịnị? Na ọ nwụrụ pee nwere ebe ji eje. Na ọ nwụrụ anwụ na nwere ebe ji eje. Onye mere bịa n'ihe ọgụ nke mbụ eweta n'akwụkwọ nke Deuteronomy. Okwu a pụtalụ nkụzi a Moses kụzi tata pụtalụ mgbe Moses gosichara ha iwu iri nke Chukwu wetara, 10 commandments. Moses ewepụtachi iwu iri ahụ wee sị ha na Chukwu enyegokwa n'ụlọ iwu iri nwa na o gosi na Chukwu nwe ụlọ, na unu ga-asọpụrụ ya, na unu ga-efe ya ofufe, na unu ga-afụ ya n'anya, mana mgbe ọ bụ na ịfụrụ Chukwu n'anya, fee ya ofufe, sọpụrụ ya, na ọ ga-eme gịnị? Na ọ ga-agọzi gị. And so that love you have for God never goes unnoticed. Onye ka Moses ji wee sị ha, onwenye ha qualities, ihe ọ ga-abịa ime ịmanụ Chukwu nwe gị, maka na mbido anyị n'ụtụtụ, njedebe anyị n'ehihie na abalị, onye nwunye Chukwu. Onye ka anyị ji wee gụọ omeworo anyị ihe mmadụ apụghị imela anyị, n'ọnya na-emela anya. Moses wee sị ha, you must love the Lord your God with all your heart, obi gị niile, with all your soul, mmụọ gị niile, and with all your strength, with all your power. And so what it means, every bit of your being is owned by God, and you have to give it back to Him. No Chukwume. Ewe bịa n'ihe ọgụ nke abụọ, ewe gosi anyị how to give God what belongs to Him. Ewe gosi na ndị ụkọchukwu mgbe ochie na-achụ àjà mgbe niile, mana àjà ahụ ha na-achụ bụ ihe eji achụ àjà, ana ha chụchụ onye ọbụla a na-aga na-anwụ, a na-enwekwa ụkọchukwu, mana na-enwego ofu onye bụ ụkọchukwu
ana ọ chụrụ aja ofu ọnchụ, ana onye ahụ ga-adị ebebe. ọ bụla aja dị nwe anyị Jesu Kristi chụrụ. Kedu etu o si chụọ aja? Ọ chụrụ aja ịfụnanya, aja enu obe. This is the epitome of love, sacrificing himself for those who love him and for those who hate him. O wee gosi that there is no way you can talk about love without action. Enwere ebe mmadụ ga na-emepe ọnụ na-ekwu okwu I love you and there is no action. Ka anyị ga na instance, mmadụ amasị ka wee ya na nwunye gị jebele ihe may travel jebe ọlụ for 2 days, ọ nọsịa 2 days ahụ nata, ịkpọrọ ya na phone, ijụrụ ya ka eke ome, ijụrụ ya ma olukwolo elu, ijụrụ ya ma ọ larụkwa ụla, ijụrụ ya ma olikwuo nni, ịlọvụrụ ya kọwalụ nọ m nọ. ịlọvụrụ ya okay, ngwa ka arapụ nwunye ka anyị wee ya na di gị jebe Nigeria, baa plane fụrụ lute Lagos, ị nọ na-eche o kwesịrị ịgwa m na ya apụgo, o kwesịrị ịgwa m na ya elu analụgo, o kwesịrị ịgwa m na Emmanuel abịago buru ya, o kwesịrị ịgwa m na o kwesịrị o wee nọ 4 days n'ụzọ, ị marọ ma moto chenji gị a, ị marụkwa ma ndị ohi ọ narịa fon ya na airport, ị nọdụ na o kwesịrị ị jụrụ ese for 4 days. Ọkwa ịlọvụrụ ya? ana etu aka dị ihe anyị na Chukwu. Onye sị na ya fụrụ Chukwu n'anya, onye sị na ya fụrụ Chukwu n'anya, ịpụta ụtụ ịtụpụrụ ọlị ọnụ, ebupụta nri ịtụkwasị ofu efere akpụ mvum n'afọ gị, ịsọrọ Chukwu itetakwa eteta, ịsọrọ Chukwu inyemu nri a, ịpụta ehihie ebupụtakwa ji, ị na-ekpokọ carbohydrate, na-ekpokọ diabetes, ijụrọ Chukwu ese, ịpụtakwa abalị irie ka ike abụọ ọzọ, itinye rice tụkwasị another carb wam n'ime afọ gị, anyị erie na 11 o'clock bụ carbohydrate je dị n'ala, ijụrọkwu Chukwu ese, a day 2 3 efu Chukwu n'anya, ifuru ya n'anya. No, come on, I got ya, because Moses said, you must love the Lord your God with all your soul. And there is no way when you love with all your soul, you don't even ask him, how are you? There is no way when you love with all your heart. There is no one you love with all your strength. No communication. Agwe na akpa adadiri ka agwa onye ma Chineke. Onya ka Mahatma Gandhi juwe sị na ya fụrụ Chineke n'anya, na ya fụrụ Jesu n'anya, Hinduist. Ọ sị na ya fụrụ Chineke n'anya, Jesu n'anya, ma na ya fụrụ ndị na-eso Jesu n'anya. Asị gịnị mere? Ọ sị na ọ bụ na ndị na-eso Jesu ga-akpa agwa nchọnchọ etu Jesu si ikpa agwa, n'ụwa ga-adị mma. That if Christians could do 1 bit of how Christ lived, that the world will be a better place. Abịa n'oziọma egosikwa anyị onye bịa jụ Jesu ajụ. Onye bụ onye ma akwụkwọ rinne, scribe bụ ndị na-ede. Ịbịa na be ndị Juu enwere Pharisees bụ ndị kwetalụ na eluigwe dị na mmụọ na spirit dị. Enwe Sadducees bụ ndị nwere nke ha kwetara na onye nwụọ na nke ya ekpemego. Then enwe ndị scribe bụ ndị na-ede iwu, ha ma akwụkwọ rinne na ndị ụbụrụ ha na-apụ ọkụ, lawyers, ọ ha na-ede iwu niile efere a na-ede, ọha nwa scribe, scribble.
enwe zealots bụ ndị obi na-anụ ọkụ na ndị ụmụ okorobịa ga-aba asị ka apụta asị ka akwatuo na ndị na-eji ọgụ. So enwere different sects. Onye nke bịa tata jụ Jesu ajụbe scribe, onye ma akwụkwọ rinne, ọbịasị Jesu na iwu niile a Chukwu nyere anyị, gị gwagodi m nke kacha n'ime. Jesu wee sị ya na iwu Chineke bụ nke mbụ, na ị ga-afụ Chineke gị n'anya, anyị ga-eji mmụọ gị niile. O wee retụkarịa ihe Moses kwuru. Ọ sị na nke ịbụọ bụ na ị ga-afụzi, maka Moses agbakwunye ha nke a, ọ ijebezie na mgbadazi gụbazie inweta interpretation nke a, because na enwere ka ị ga-esi fụ Chukwu n'anya without ime gịnị, ịfụ mmadụ ibe gị, maka na mmadụ ibe gị bụ Chukwu efuru anya. Ọ sị na ị ga-afụ Chukwu n'anya, then na ị ga-afụzi mmadụ ibe gị n'anya dịka esi efu onwe gị. There was a qualification of this love. Now, in the Ten Commandments, they divided into two parts. The first part, the love for God, and not the three. First, second, and third commandment. Then the rest of the 7 commandments, begin. If na 7 out of 10 relationship among ourselves is the basis of every judgment. How it matters to God. Onye na-ezu mmadụ ibi ori, onye ọ na-abụ di edobe ego, onye ọ na-abụ di edobe ego, ikuku ebulu ego ahụ, ọfụ di n'anya, ọkwụ na-afụgo unu ka enwurugo ọkụ, unu ga-agwụgo fada ekwuzila okwu Chukwu telụnụ. Onye ọ na-abụ di edobe ego, ikuku ebulu ego ahụ, ọfụ di n'anya. Ngwa chekwa ka m bịa nọ, chelu ka m bịa. Enwekwanụ nwoke ji ego zoo ya ezo, jụ na ya menye nwunye, ọfụrụ nwunye n'anya. Unu etetago ụlọ kịta. Maka na nwere ka ị ga-esi wee were ego a ga-eji wee ri nri, agụụ a na-agụ nwunye gị, na-agụ ụmụaka, ịpaakị ego ahụ dobie, ị na-ekirie, idoberie mmụọ ka idoberie mmadụ. Ị na-agbadata ifu iwu ise ahụ, ọ sị onye na-ewelu mmadụ ibie na-akọ kọkọkọ ịkpọrọ onye a, ma onye ifu n'ọdị ebe o kwuru okwu, interpreti okwu o kwuru na nlọ, ọfụrụ onye ahụ n'anya. Even nke na-aka njọ, enwe ndị ga-akpọkọta ha asị n'ụwa, kpọkọta mmadụ ibe ha asị, ọ pụta ka m wee ya na okay, can you use myself? Ka m wee ya na Dr. Nna chachara Fada Cosmas anya, if I don't feel Fada Cosmas or they call ya mabia mola. That's okay. Then hatred don't will ebe m no. O we je call ada nwa ya say akwe Fada Cosmas na mmadụ anọrọ ya n'ime na fada not the main fada Jesus na okuzi ya efe fada ka atufu. That's okay. Then ibi ihe emenu onye nke a Jesus maka na Dr. Nna kpọrọ m asị, okuzie m nwa asị, then ịbịakwutezi ya, hey Fada Cosmas hapụ nwoke ahụ na mmadụ anọrọ ya n'ime. Gịnị ka o melụ? Amakwa m ihe o melụ, mana or join one and hatred on another person without even knowing the hierarchy. Ụmụnne na Christi, God wants us to love one another. Love your wife.
Love your husband. If you got the meaning of love, go and read 1 Corinthians. Love is not selfish. Love is not greedy. Love is self-giving. Love is sacrifice. So many of us are not ready to put up any sacrifice. Love is action. You must act it. Love is acted. You have to show it. In fact, you don't even need to express, you don't even need to tell me you love me. The only way gets women they love from beginning. If you don't show me a good behavior and never tell you, it is not possible. Because by their fruits you shall know them. Love is important for children of God. Love your God and love your neighbor as yourself. Amen. Ekwem n'otu Chineke Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. A mụrụ ya mụ eme ya eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe nzọpụta mmadụ, maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ha ma tụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ. Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtagokwa ọnụ ọzọ n'obi gị iji welu nye gị ofufe, iji welu sọpụrụ gị, iji wee kpeelụ gị, iji egosipụtakwazi gị ọtụtụ ebumnobi nke anyị ji gbakọta ọnụ n'ebe n'ụwa. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị.
natazi isi anara onye Chineke ebumnobi ndị ọzọ. Ihe niile gbasara m na-emetụ Chukwu n'obi, echiche udo, ọganiru ka ọ na-echere m, ọ gaghị ekwe ka echiche ndị iro mezue. Amara Chineke ọbara ụba n'ebe nọ. Chineke efula anyị n'anya, anyị eburugo ọtụtụ ebumnobi anyị, ọnọdụ anyị, ezinụlọ anyị, mkpa anyị dị iche iche na-egosipụta gị. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ ayọ niile ndị anyị gosipụta gị n'ụbọchị tata, ma ndị anyị echetara ikwupụta, ma gbuola anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ọbana ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ.
onye nwe anyị biko mee ka aja nke ọ bụrụ gị ka ọ bụrụ gị aja na-enweghị atụtụ, were obi ebere gị nye anyị onyinye gị dị asọ n'uju. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ, welite n'obi enu, ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anya, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ n'ọnwụ ebebe, sikwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchị ịkpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ sitere rụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazị ya sị, nara n'oke a, rienu ya ọnụ niile, nke a bụ arụ m ka a ga-eduru nye maka ọnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, onye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikpụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofufe ọlọta gị niile. Cheta akwazi ụmụnne anyị ndị ji nchekwube, ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ.
mata na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, were keta ekpe nke ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya, na ịdịkọrọ otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị osebụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ ede ndụ na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. ụmụnne m na Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Karụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, ijila ihe ọgbụgba ndụ si n'eluigwe zụọ anyị, biko mụbaa ike ezi omume gị n'ime anyị, ka o were onyinye gị kwado anyị nke ọma maka inweta ihe ikwere anyị na nkwa. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu. Second collection. Omemma nara ekele gị mma, omemma nara ekele, omemma nara ekele gị mma, omemma biko nara ekele. Otodri Jesu. Here are parish announcements. This week is Vocation Awareness Week. Let us encourage the young people in our lives, children, grandchildren, students, and friends, to be open if God calls them to priesthood or religious life. The diocese recommends being cautious when voting on Proposal 1 be presented as an equal rights amendment in the upcoming election. If passed, it could, in essence, insert gender ideology into child and adult sports, schools, hospitals, and even our churches. It would undermine religious liberty, protections that the state constitution provides for Catholic and other religious institutions. Vote no. For more information, go to nyscatholic.org. Bands of marriage. Oliver Linus Intol, son of Nessie Linus Ntal and Margaret Inteke Oga, and Caroline Oziebe, daughter of Pen Oziebe and Gloria Ujiebe, wish to enter into a canonical marriage in the church. If anyone knows of any impediment by virtue of which this marriage should not be celebrated, he or she is obliged in conscience to inform the parish priest as soon as possible. Next Sunday, the second collection is for Christmas flowers. Thank you for your generosity. We remind all pastoral groups that when using the basement, not to put decorations on the walls. Thank you. Thank God we don't do that. We continue to notice that kneelers are sometimes dropped too hard, which causes damage.
Please help by lowering them gently instead of dropping them. Thank you for your cooperation. Remember that you are in church. At the end of the Mass, please leave silently. Otodri Jesu. Taos, first Sunday of November. Ndị nne pụtani maka special blessing. Ndị nwoke, ndị nna were ni choir roll. Near microphone. Mario yo yo verani nye chukunaka. Ezine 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 akamuru Jesu were ụmụ gị nye chukunaka. Mario yo yo verani nye chukunaka. Ezine achọrọ ugo nwanyị were onyinye chukunaka. enyemaka anyị dị n'afa dị nwenụ o sebrụ ụwa n'ụlọ anyị anyị o sebrụ ụwa nọnyelu ụnụ Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-ekene gị n'isi ndị nne ndị ji melụ ogogbe nke ezinụlọ, ndị ji melụ nnukwu ngwa ọlụ nke ịzụlite ụka gị, ụmụntakịrị gị. Eze nke ebube, dịka iru ha si dị iche iche, etu akwazi ka ebumnobi ha si dị iche iche, etu a ka mkpa nọ ha n'obi si dị iche iche, etu akwa ka ezinụlọ ha si dị iche iche. mana bụ Chukwu onye na-anya n'obi, onye na-afụ n'ife na-afụ na nzuzo. Anyị wee na-asị ka inekwasa ha niile anya n'ofu n'ofu. Ha na-ebutelu gị ọnọdụ ha, ha na-ebutelu gị ezinụlọ ha, ha na-ebutelu gị ụmụntakịrị ha, ha na-ebutelu gị nyanya ha, ha na-ebutelu gị ihe ọmakwazi ka gị bụ Chineke ji chọọ ha mma. Anyị wee na-asị ka ịgọzibe ha niile n'ofu n'ofu, ka ịgọzibe ezinụlọ ha, ka ịgọzibe ụmụntakịrị ha, ka imejupụtara ha ebumnobi niile nke ha na-ayọ gị n'ụbọchị tata. Wolu ha mkpa ha niile karịa ka ha pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ka Chukwu Chike niile gọzie ọnụ Nna na Nwa na Mmụọ Nsọ. Kurani ya noma, Kurani kawa noma. Kurani apamuru Jesu, Kurani kawa noma. Mama Kurani kawa noma. Otodri Jesu, biko ndị community anyị, our number continues to dwindle. I don't know why. We are not in winter yet. Our number is continuing to dwindle. Bikono, dịka Fada kwuru earlier, onye nwere ike inye aka to find out why anyị ji na ha abịa ụka na support our parish and our community. Biko ka anyị nwee ike na-eme ya, because ọ na nọmba anyị na-edwendle like that, anyị amakwa ihe nwere ike result. Biko onye ọbụla nye aka n'ụzọ ọbụla. Ama m na ọwụ ndị bịara ụka ka a na-asị abịara late,
But on the night, we can reach them out, find out. I know I go do party. I think party all these events, is decreasing because summer gala. So many encourage our members to be coming to church, please. And I sometimes na July in the parish office. They call sometimes asking some questions. Na Ju Ole India because the diocese knows the number of bigger church. They get this information and supply it to them. So Bikono. Kaina Bambo, Nabia, Nepoka. Some of us go to churches, maybe not close to them. But remember, there's a reason we all come here as a community. Can support Tony Abikono? Next Sunday, Kai Kwesiri with general meeting, second Sunday of this month. By proposal, but I don't think that Nigerian way the meeting because I don't think there's any need arising urgently. But anyway, how many arise? I think we can convene urgently. I jump when I say I is meeting too frequently. So can you plan such that we come when it is very necessary? However, meeting I have the last meeting I made for the year, and then when I think I plan against next year. So I the agenda already. So what we are supposed to be planning and doing. So once we return by next year, we will be able to tackle all those and my agenda for the year 2025. However, next, our Christmas party, kind of children's party, which I'm enjoy. So, on the 8th of December, second Sunday of December, the Christmas party. So, I didn't mind be there now about 9 meeting next Sunday. So, we plan to start our usual donation process. And I could not get BDR today so that we will start on time, plan things that we have to do. We have like maybe 4 weeks or 5 weeks into to that day from now. So our financial secretary not here. Biko, our financial secretary not here, and Sir Tony Nade, you are there to help also. So financial secretary, he get take note of our pledges or cash donations towards our 2024 Christmas party. I prefer to call it Christmas party because it's for everybody, not just for kids. I'm planning of my we will all enjoy it. So, because I ain't give the donation, we will start it from here, but we will continue online, and every Sunday we will do it. I think our migrate to do all these donations. I see that we are not going to push anybody. We are not going to push anybody. I will go pew by pew, but not to make you pledge or not. But what is our agreement about participation in what we are doing in the church as a community? We don't have registrations and we don't have dues paying now. So all our voluntary donations can give everything that we are going to do, and we would like everybody to be part of it. Yeah, so well, so also that we are not making it compulsory, but we are sort of asking everybody to participate. It is not compulsory, but it is compulsory. Yeah.
So we're just starting. You can make a pledge. You can make a pledge because Mbage usually about 7th. But we just want to start early. It is compulsory. Compulsory, not compulsory, but compulsory. Because you cannot be part of something and you are not part of it. You cannot be part and not part at the same time. It doesn't work like that. And I'm with Jolo Maka. I have generosity. I'm with Jolo Maka. Bakwolo Maka Chineke Christmas. So it is compulsory and not compulsory. Okay, Todrijeso. Because, okay, then our family will start with $150. Because don't look at, yeah, please. Our finance, Tony Obasi, you have your pen, right? Okay. So let's start from Ndekwaya that side. Onye were play GMNI so quickly. Can I record wire? Can we move on? Ahwa hamdi neba. Satoni. Bikonye maka. Sign of Royce again. Sign of 100. Ndubisi Ibe. 100. Okay, Dr. Uche Konkwo, 50. Okay, Nze Ereka Egwim's family, $100. Nebo. Okay, Iweliaka. 200, Sanebo. Ubuefi. Sadru, $100. Dr. Moza, 200. Which, okay. Chief, how much? Okay, $50. Cash, okro cash. Okay. Emaye Gorio 50. Papa ene 50. Thank you, Sir Martins. Only sending now, Sir Mark Matthew. Imache. Brosolo. Konya di ha? Oh, Richard. Okay. Amacha ma here. Yes, Mr. and Mrs. Alphonsus Chukwueke. That's Chukwueke. Okay, Chinelo, Echefulem last name. Huh? What? Udaga, Miss Udaga, that's Chinelo Udaga. Yeah, that's the last name.